I don't know how many of you that know this Ekperima that calls himself Ode Jim Jim. This was all that 1st December in the year 2025. Show me the law. Aquaman na imoke na ngotiri eweburi ewe nawa na Sokoto prison. Ni beribe. O wa yomera. Ocho. Mana no onye obuna akiyadin ndi megide. Yes, akamia. Ochikwe di onye nko. Afu bukwe egide. Afu bukwe egide. Eti kwengeza tukwo kike ofakambu naka. No shit. Wena yo tono tata. See them. Chiakagi. Ekperima. Gala yo kuma se Nnamdi Kanu. Chiakagi kama na Sokoto, neji mofa. Nati kwa hanese ndi na Sokoto. Walofa. Nati kwa ndi na Sokoto. Walofa. Nati ku chairman ndi nina na Sokoto. Ase nunu ya dento. Eburu Messiah. Ayi nwere wee bia Sokoto. Unu ekwukwana ka ihe mee ya. Na Chineke amụ n'ekwu. Messiah ke eji. Show me the law. Oh, ihe ji were hapụ. Esi show me the law. Ndị mere ihe were onye na-eme ka ihe. Kwana ya na Sokoto prison. Onwelo. Chanya fedi ike mgbe o ji aba mbalue ọgwa katonda. Maka abịa na Sokoto chi were abịa chi ya. Mana onye ọbụla bụ onye Igbo. Aka ya dị. Ije Nnamdi Kanu. Ụwa gị niile generation gị. Afọ ga-egbu ezinụlọ ọzọ kwefọdụ. Ihe afọ ga-egbu ntoyi ga-egbu. Ihe afọ ga-egbu gị ọkwa ịhụrụ. Amụma ọcha ga-agba ugwu iji aba ga-eri gị onye oshi. Iwe oshi. Chineke biko ja. Ọ bụ sọ Chineke. Iya. Ndị jere obodo oyibo. You don dey hustle them now. Ụmụnne m ndị nọ na Lagos. Anyị rụtacha ndị Yoruba akwụkwọ akwụkwọ. See am. Ndị marginalization. Mana ka anyị tọrọsi n'elu ụlọ. See them. Na arịrị na-egbuzikwana m. Don't let it be well done. Arịrị egbu m. Onye ka ji wee sọkwado ụmụ Igbo be anyị nọ Lagos. Ọ dịkwa mgbe ụnụ anọtara Disemba ka ụnụ nọ iwe nwe mgbe akụtụbere chọpụ ụnụ. Nwe mgbe akụtụbere ụnụ. No, they will not come back because of your EFL. Onyoshi. Megide nsiri si na ya amadị. Ụmụnne anyị nwere ọrụ si na ya adị. Ndị a megideba. Gị ma Chukwu ka m na-agba okoro ama na ihe aza and ama na ị nọnyela. Onyoshi. Na ụmụ nwaanyị anyị ndị ekechiri akara akara ndị ụmụ nọ na-agwọrọ ọgwụ ka ha hapụ ije. Which is what of ka ha hapụ ije wee nata obodo oyibo fọ ka anyị tiri n'ala. Onyoshi. Ụnụ ya eje dị ụnụ ya nata n'obodo oyibo n'ike na-ebu. Uti convoy. Onyoshi. Ọ ngozi enyere anyị eji ihu anyị anya ụfụ mmadụ ama egbochide ya. Ebu n'ime ofe n'ụbọchị tata. So ịkpọrọ na were ose wee wita anyị n'anya. Si egwu magi. Ka Chineke degbala anyị ndị ilo anyị ose n'anya. Na anyị Tata Shenode. Anyị na-eji enwere onwe anyị. Ise. Ngwa binya jebe ije. Megidere anyị nwoke. Megidere anyị nwaanyị. Noise pollution. Gunpowder. Megidere anyị ndị si anwụ. Megidere anyị ba. Ihe were ụtarị were ose. Onyoshi. Jabọbara nha nwoke. Jabọbara nha nwaanyị. Si na ya ha dị ndụ. Ụmụnne m. Ị ga-anwụkwa ihe afọ ga-egbu Christmas n'ezenu. Anyị adị na ndụ n'enu ndụ. Si na ndụ baa na ndụ. Si ike baa n'ike. Si na ebube baa na ebube. Onyoshi. Maazị Nnamdi Kanu. Ị ga-apụta n'ọnkwa. Bịa kpọpụta ya. Bịa kpọpụta ya. Otu anyị chere ya ka ọ ga-eme. Maka na ọrụ n'Igbo na n'okwu ama na amụma niile iburu. Wiche amụma. Onyoshi. Na ndị ọzọ si na ha wapa nsogbu ndị ji moto. Private jet. Tụtụkọrọ ụmụ Igbo na-anakọrọ ego were ego private jet. Na advert na ụmụnne m ndị Igbo ọ ga-azara anyị mma. Native doctor they shout happy Christmas the hustle customer na onye oshi ihe ọ na-akọghị lewe na onye oshi ihe ọ na-akọ akọghị ga amadụ ihe afọ ga-egbu gị amụma ọcha ga-egbu gị mgbe unu ha sọpọtụ ihe niile anụ mere n'ala Igbo amụma ọcha ga-egbu na ọ gaghị arụ unu mma na eke na ori afọ na abụọ mmiri ga-agwụ na afọ ihe ọbụla unu riri ga-aghọrọ unu ọnwụ ihe ọjọọ niile unu sọpọtụrụ n'ala Igbo ịfụrụ mmadụ niile egburu n'ọsụ ọbara ya ga-asachicha ezinụlọ a ga-ejicha ezinụlọ unu kwụ ụgwọ ọbara niile ahụ ọ gaghị adị natara unu na mma onye dibia si native doctor ask am wetin make man go tree wither for Nnamdi Kanu compound so if you be real native doctor you no suppose even associate with such person akwefuru unu aka unu niile adị n'ọbara anụ ọbara ụmụazị ndị mmadụ ndị niile unu mere widow ndị niile unu mere orphans ọbara ha ga naanị isi ụmụ unu zuwe na ego mekiwe na ego unu ji ha emeki na social media mana kwefuru ọbara niile a na-akwafu ọ gaghị akwụsị na ezinụlọ unu ọbara ga-agbagide n'ezinụlọ unu ntị unu ekpekpuchie unu na wee mechie unu agbụrụ unu ama ndị ndụ ka unu ha nene na-akpọ onwe native doctor see who they call himself native doctor ọ makwụghị esi eti mkpọ n'ala sef otu a ka esi edo mkpọ n'ala biko nụ ndị ọdịnala ibe m n'ebe a otu a ka esi edo mkpọ n'ala odokwutogodi dị mkpọ n'ala first onye ara na this side they take intimidators wait so for your mind this one now go come make us they fear you
Say evil man, they were in supposed day. It's written in destiny. No magana nama. Unyushi. God carry that wood throw away. Make it not be said being blood dead that nonsense. So because I know all of you. So Ludo, this one no follow. Kevin Kijis are called. They happen to be more. Any effect? What effect is it going to have on Nnamdi Kanu's case? The same thing all of you people did, and they still took him to Sokoto. You are not crying. You dey find fund for more, go contribute money for him. Umutobu. Janu to quarter ni ego. Janu to quarter the ego. Ndoshi. See, if you dey do something with any of these people, they're going to do this thing for you. Oga, go buy gun keep. Go buy gun keep. This their thing, no get power. Now people where they buy people for them, they go higher. Because for this person to do this thing, you no go tell me say no go know all those ESM people. They go use and buy the person, they go send out their offer, buy them. You don't hear me so? Or their politicians, they will go pay their corrupt politicians. Would they wait for Nandona DIG? Would they wait for Nandona DIG? Now these things that they use work, no mind any of them now. Criminals. Criminals. So this thing, they no do and where they hold and go in, they go court. So they release them. The justice someone to show when they talk. Now the man just even PTM, no give a buy sentence. This one, now you see, where people they build IT hubs inside their village, go and share. Take villages, then they build factories where they manufacture drones, electronic gadgets. See what in person inside village they do with the brains we have. Ekwe for afoga oh ya juru gi na afọ oh ya ga-egbu gị onwe na ọgụ ga-agwọta gị akwa ịhụrụ gị mmabu afọ ka onye nọrọ ezi anụ mpama ọ gaghị adị natara gị ma gị na ezinụlọ gị mụọkwa gị ihe niile ọnwụ niile egburu ndị mmadụ ndị niile anwụrụ sit at home ọbara Chike akụnyere a ga-achọ ya na family gị a ga-achọ ya na ezinụlọ gị ihe mere Chike akụnyere gị aka nke ga-eme gị mụọkwa gị ihe ọjọọ niile unu na-emekọ biznes ndị mmadụ mee market ọlụ ọkọta ọ nọ sit at home onye buteziri ya akwụfuru unu anyị Igbo ga-emegide unu ihe ọ ndị well at least ndị ka nọ n'ụlọ na ma ọ bụ mgbe ha na-esendịrị gị ego na mana onye na-esendịzi ya kịta you businessman ihe a na-emebi biznes gị ị ka na-asọpọtụ onye dị otu a ọgwụ a na-egote ụda eji akwụgbu gị iji aka gị jegoro ụlọ ọ bụrụ na ị like your sit at home a na-eme ka na-asọpọtụ this type of person ọgwụ aja aka gị goro ụda eji akwụgbu gị i were osisi ike iri onwe gị eriri n'onu kedu na osisi na-agbada osisi mmiri na-eti ya ma ka ọ na-eto a na-egbu gị were gị onye ha ji ebidu peji ha ka ọsọ gị mebiri biznes gị ka nọrọ ebe a na kwa ehuru unu niile unu dizavụrụ ọnwụ na ka nna mgodu na ọnọchie Tiger Nut ọ bụghị mmerụ nke a na-ere na Sokoto prison the way they sell for Sokoto prison no go tick like this see here so they go pack for blockers ka na-aṅụpụgodo ụwa m Tiger Nut na-edikwa ezigbo nri ihe ememe ga-asị n'ọgwụ ha na-edipụkwara Jehova nri ịda asị nọnsensị ha na-akụgharị n'ala asị n'ọfọ onye oshi you no get any even power ụsụ all that 1st December in the year 2025 Omotocho show me the law even your phone even let you teach you how to call the name well Omotocho physical something no gree you do na spirit you go dey see ndị oshi physical something you no fit do am you no even fit name the judge Omotocho may your juju make you call am well first ndị oshi your juju for make you call the name first tina inform he say I hope nne m nwaanyị akọghọ m ụkọ anọghọ m n'ụkọ nwaanyị abụghọ m ka a na-asa abalị agba aka na-eme onye sụm abalị agba aka abalị nke ịgbarakwa aka ụmụnne m ka na-ejekọ n'ebe a na-eje Omotocho you don't even make physical something no gree you do it Mutobo you want me to show you the law now Sokoto you go see am please let's start again God you go see women all that 1st December in the year 2025 social media dibia Omotocho show me the law hey if all these illiterates they will be it say what person they do at this he made for China they work for drone company he made for China they will do underwater sea drone like
Then ne madu don't ezuzu. Ne madu ne ezuzu. Wait, na no say your say make inchi they go Sokoto. Okay, in be no your chi be no say they carry go there before. Now you first the informer. Somebody right saying been there China. No man no way you metum. Ego ge kweni house betungwa aka na China ebufu here. You they knock your jujus, they tell us say making the go. Your juju be no saying go the Sokoto before. Now you first I beg give a transport road far. Buy gala give abo. You dey hear me? As your juju they go, buy enough gala, buy the pack, give am. Buy all these drinks when they drink. Buy pharmacy they go the Sokoto. And only two airports, na Abuja and Lagos. Now they go Sokoto. So make your Chiwanu you are calling. First reach Abuja first, so and then you go from here. They fly to Sokoto. As so that don't get sense. Wait. So you will not even get Zendibo for Sokoto. But when people they do their sariki for them, now they fight. You don't understand. Una don't understand these foolish people. Una they make you understand in the era. You don't understand these foolish people, so you don't understand this woman. Okay, Zendibo for Sokoto. Una no say una get Zendibo for Sokoto. Oh wow. On a two talk now, they go ban them as they take ban them for those states. Now you know say Benin no follow now the price go to a party. Una chode ka ne nunia. Or see me wuni osubo na. Make your SND do pen. Make your SND do pen if they no ban that nonsense for Sokoto come in fool. Make them leave their business, put mouth there. And see how fast Benin won't happen. On Shebi and see how fast this one go even day fast, go break the record. Just rap it on be listening to this fool. DJ Blessed I see you. You said then carry the Messiah where they get consult. This Messiah where they need salvation. How we go save your Messiah? Or you said can I get saved for Messiah? Just try Messiah also. Why are you fighting for your Messiah? He said they carry this Messiah where they get. Which kind of Messiah did they save? A savior that needs salvation. These people don't sell Debo too cheap. They putting Debo. They putting Debo. They don't sell Debo too cheap. 90% discount. 90% discount. Yeah. I come the my hand is down. Is there anybody say they carry up they go? Say when you cheat they come, you they strike like thunder. Now on top Nnamdi Kanu go remember you go land. Make that thunder, release that thunder. On top Nnamdi Kanu go remember you go land. You dey hear me? He said, any Igbo man, where your hand did that? Yes, I'm an Igbo man and my hand there. From tracking him to his arrest, okay, to bringing evidence. I supply evidence. No, my hand no damn. Like I jump into them. I put my two legs. Like I leave everything. Lesser focused on it like this. My head damo, my nose damo, my palm. I use two legs jump inside that like this warm. I wear the bar way. You like it to waiting I no do. The only one why I no do. Now the one that accuse me of say I wear mask, go to witness. Me go wear mask, witness against Baba. Baba. I need mask to go witness against Baba. How? Saying be who? Who born him? Although we know Sammy there is one of it, but that's not where one of them, but that's not where we are going today. But who born the Baba where I go cover face? Go, my two legs, my soul, my spirit, body, everything was in it. So we no go dey fear the tell on. I do protest though. Years of protest. We go British embassy.
Now we drag Britain completely like this, enter the matter. I say, NSAS na him be the man of the riot. We, on I know our protest for UK High Commission. We didn't take inviting with which my go answer Iran. Now so I take Kawai for UK now. Not today. Now you go one go witness against I go wear mask. If you believe that I wore a mask to testify against Nnamdi Kanu, you are utobo. You are utobo. Umwewu. Omumpama. Hey, let's continue. He say him as in there like this, say they don't swear for and swear for your full family. Also abugunoye on iya for amuku ebugunoye. Iya first like ebugunoye. Nto ya amuku amabugunoye. Njabe ebugunoye. Nge unugbu. Obula. Aga agba ya agbara agbaji akwu. Ọ ga-ebu ọkụkọ ụzọ alaba n'uhu lewe ya anya. Ọnwụ ka ọnwụ gị ihe. Ọnwụ ka ọnwụ gị ihe. Isoro n'aka ala yi afọ bukwa edi. Sagide ma bụ uri na onye oshi nwụrụ. Sagide ma bụ uri na ogbu mmadụ. Na aka parale. Agbama yi afọ buru gị. Ngụ unu ha egbu ndị mmadụ ọbara na-anwụ n'ala asị ma ọ gaghara unu na mma n'ala. Ọnwụ Chike akụnyere gị aka nke gị mma 1 million times agaghị ebute ozu gị. Criminality niile unu na-asọpọtụ ọ gaghị aka akọ na fem. Onwe ha mgbe apụtara na a ga-akọfụ akụkọ ihe ọjọọ na be unu. Ụmụ ekperima. Ị na-asoro onye aka n'ala ihe afọ bukwa egi. Mmụọ chọma bukwa egi lede anụmanụ esoro onye aka n'ala agbarala ngị uri na gịnị mere. Agbama Nnanukwu this type of ndị ara. Kita aka mma ayọ dị egwu. I go grind am. Oh, I need one fine babe we go come make we go club dance this Nnamdi Kanu song. We need to go club dance this song. Since now the song the pepper on the dance the pepper on I go dance and like this. Dance that old school like this. You never begin cry. You never begin cry. Umumpama. Umwewu. Ndediri. Ina asuru nnega aka n'ala. Ocho. Which ego they give? He said they pay Nnamdi Kanu, you know, Greek collect. I expect making sell in brothers as I sell my brothers. They do not man and error. Ewu. Nezena no man and error. The person where reject money no be the person where they collect monthly dues from market women where they sell ogiri. The person where they reject money and all you well, not be the same person where we shame. Now when we begin to expose them, they can't write memo say all the people where they for Biafra land are now exempted from all dues. Person where government give money, where you say government give money, reject. They collect money from all these women in the era. No be one of the reasons where they want to take by Mother Social so they contribute money again. No be for bound go carry ndoshi. You see, they fool himself. Mugu. I remember because when this also start, in just Sabin Bem, he na ndeba na boy to abu wabu. Now I help himself. Anuma. Mboro no kiku godo kwa oko. Soludo ke ko to nya sidiche. Elenu nko wudia Soludo Governor Soludo His Excellency Governor Chukwuma Soludo. This utobo egbe ya ki ho na aru. What's the job of this is mbonana? Now cause noise pollution. Leave our cook can hold this. Ona we go soja kedebo anyamo soja abama ndoshi. Now planning ekwe for ginge we take the time. In aso dey jinji. Please, if you people know Nnamdi Kanu, he supports ESN. If you see him with any of ESN people, let me know. Those ESN people, if they date 10, at least we must keep one alive. Go buy the rest. We must keep one alive. Then you go talk a link with them. Because for this campaign to talk this, you get what they give under moral. You get what they give under moral. And as he's supporting Nnamdi Kanu, ESN is one of it.
You will share in the fate of all these people where they buy for us. Akwa niile ebere n'ọsụ. Ude niile asụrụ n'ọsụ. A ga-asụ ya na family gị. Ezinụlọ gị ga-enweta ya. Akwa niile ebere n'ọsụ a ga-ebe n'ezinụlọ gị akwefuru. Well, iwe na-enwe aṅụrị. Chineke biko ya, chekwa ụmụ Igbo. Ndị jere obodo oyibo. You don't the hustle them. You don't the hustle them. Ndị jere obodo oyibo na-asọ gị nso ojije. Ọ na-asọ gị nso ojije. So anybody that supporting Nnamdi Kanu is a terrorist. So you don't know. You don't know. And so anybody that supports Bin Laden is not a terrorist, but then what would be this is nonsense where you do, not be the same nonsense where you do where they hold him. How many times did he come to do this thing? At the end of the day, he landed in Sokoto. Doesn't that show you that this is powerless? You did this thing that they will release him. They did not, instead of you to hide your face in shame. Instead of hiding your face in shame, you are now telling them, say the juju, we no preventing going to Sokoto, go not bring her up. Then why are they begging Mr. President? Ask yourself simple questions now. Ask yourself, these things are just before you. Nigeria. No, I am a Natazenu, come back home and do what? Someone said the guy man did China before. Why Ijele obodo oyibo? Come back home and do what for you? Onuoshi can the customers get kidnapped because you don't support her. Anumpama. Use your power. Stop the sit at home now. Umutobo. Ani Igbo ga-emegide unu niile ka unu ha sị na Ani Igbo ama nzu ike. Ani Igbo ifra na na-asụ aka ga-agbaji. Ụkwụ ahụ ịzọdo na ga-eji. Aja na ịzọkwasara ọkpa. Were na-eme mpụ na sọpọtụ arụ. Aja na ga-egbu ga-ekpodo gị ya mgbe na-adịghị anya. Jee deputy nke a ga-emere gị short video post o. Ndị niile anwụrụnụ ọbara ha ga-adị gị n'isi ọkwa ifuru gị. That army couple egburu ọbara ha ga-adịrị gị n'isi a ga-achọ n'ezinụlọ gị. Ụgwọ ọnụ mmehie bụ gịnị? Ọnwụ. Romans 6:23 ọkwa. Because it was a dibịa na-asị Merry Christmas. N'elu gị na ọmụmụ Kraịst. Nke kwụ ekpecha Jizọs etie ise. Ụmụnne anyị nwere ọrụ sịrị anya ya adị. Bido megidere. Gị ma Chukwu ka m na-ekpe okwu na ama na ihe aza and ama na ịnọnyere anyị. Na ụmụ nwaanyị anyị ndị ekechiri akara aka. Man, nobody tie your destiny. Waiting tie your destiny na economy. Na bad economy. Many men will suppose marry. No, they do on top that this year because they know one marry. No. Not even bride price. Now the thing we still follow. Other things we follow and come. Now waiting they make men no marry. High economy, hard life don't make many men do many things. Then they prison now. Ikoyi alone this night. They at the very least between 3,600 to 4,200. Ikoyi prison this night. You know they're less than 3,000 and all of them are adults. Nigerians were there for prison in the whole of Asian continent. In other African countries, thousands. Now people husband. Now people husband food there. Many days just to make them make money, come fix their family up. They're from there on hustling field to chop there. For Europe, thousands day prison. For USA alone, thousands day prison. Brazil, Argentina, Peru, Chile, Venezuela, Curacao. Even I hear some people for St. Lucia itself. When you don't reach certain person, they get problem for St. Lucia. No, say don't hard. Suriname, France. For inside Western Europe alone, how many days there? Now people husband be that. All those people, now people husband. Desert where they hear say people they buy. No be people husband be that. How many days for camp for Libya now? How many days Pakistan? South Africa now how many?
Mozambique na how many? Angola na how many? Kenya na how many? Uganda na how many? Guinea-Bissau na how many? Congo DR na how many? Mali nko? Senegal. Go reach Liberia. Cote d'Ivoire nko? How many dey Ghana? Togo. Benin Republic. Chad. Niger. Morocco. Tunisia. Egypt na mostly students and all these things. How many dey UAE? How many dey Qatar? How many dey Kuwait? How many dey Iraq? Iran nko? Turkey nko? Romania where not to happen. People dey there. Ukraine, people dey there. Panya, many will even know get. Then you see this my house now. If you divide them into three, some no even get money to pay one, only there. They go there like three, they live there. No be people potential husband. And somebody's even Cambodia. I know even they count those people like Cambodia, Philippines. Japan or do you know how many Igbo boys alone that are married to foreigners? That one na pool of husbands now they remove, so nobody they do anything for village. Leave this old Oshi. I've given you the mathematical formula. India can cook India. If you can hear India, no. No. Now people husband food there. What population of Ethiopians have children for Nigerians? Do you know? South African come. Oga, not they listen to these criminals, so they have no solution for your problem. Women, if you people really want to have husbands, let them fix the economy. Yeah. Shut up. No juju where person go do when make person will die abroad no come back with money. It's a lie. If you think send a work won't give you money, your name now sorry. If you no get professional job, or you no get avenue where be say you take carry money, go there, go they do one kind business, where be say you they deal on cash, they send they come back home, oga, you must dey street. You go dey street. Unless you know what make money. If not, you go just get money if you take, marry, carry and come, she go to show you shege, you go to endure, make government will kick you come out, and because of your children, you know what made they push you outside, you go to raise your children very well. You go to pray, maybe your children, one go become IT genius, or go become doctor, go become nurse, and say you want to chop the fruit of labor. Other than that, or go sit down, know the one yourself. Now thousands on Imenga. Okay? Are you understanding me now? About this type of ndoshi. Umweberima. Now you want to jack confuse you. Undara. You're not Uchọrọ magi ịchọrọ isi jollof rice biko iji mmanụ red shie ya mmeri tie ya nchụanwụ gịnị ka o ji ose eme ọ chọrọ igbo ji ọ chọrọ igbo ji ị na-achọ ose ka ị need mmanụ anụ baba the of these type of people kai ignorance don't kill people ka Chineke gbala anyị ndị ile anyị ose n'anya na anyị ga dị ndụ anyị ga enwere onwe anyị ise onye jigi onye jigi ị ga-anwụ ọkwali ị ga-anwụ ihe ọjọọ na-asọpọt ihe ọjọọ na-asọpọt ị ga-anwụ ike ka ha na-ekporo ekpori na Israel once happy Christmas on December hustling wey they do now everybody want collect their own percentage. Bishops they collect their own, church people they collect their own now. They fake their too. It has FC beat before. Let him use one to bring FC beat from his ESM people hand now. I can equal FC beat. I could I pity the wife, Paula Kai. I will try and call that woman. Well, after this thing, I will call her. That woman is there now. Does this one care? And I tell you about happy Christmas. Who knew she native daughter where they shout happy Christmas? Utobo. Kebe kwako. Na bona na bukwegi. Then to koku ego nye. Jụọ dia bona ala ka agbaburu agba. Ihe ọgbapụta. Akwụnụ gbara ka ọ nata. Nke gbara na ga-ahapụ ha fa. Nwoke aka ya dị ya aka m dị ụkwụ m dị isi m dị amụ m dị akpa amụ m wụsara n'elu ya like akpa amụ m ịma na iweta akpa amụ ịgbawa ya ọ na-ebu ibu ọ dị ka akpa amụ m asara asa
Odria ga boda get. Ah, my children and mom ko ga di bo ha ga full video. Kai, ada about boda. Economic waste, environmental disaster. Je oputa kan fun mu iberibe. Ndara. Odogo, I want to join the business. You go make money. You see me, even as I did like this now. I come out now, do video. I regret everything. Nnamdi Kanu want them. If I can't do this thing like this now, or they go even go cut this one. Go my Odogo, cut this side, keep for me first. Or that and do share. Then go, if I come talk, say, oh, I know they're following again, no. I know they're fighting Nnamdi Kanu again, no. This and this, oh, nya. In fact, they go still follow me. Then go still contribute money. Ndejiredi. Umumpama. Ndara. Save your own on a cage. They go hang am. They go give am upgrade. They go upgrade the sentence. Alex Oti in the one himself. I'm happy he's exposing himself. I'm happy Alex Oti is exposing himself for the fraud I've always known him to be. I said, I go leave him, he go use his hand, expose himself, finish. Commander of ESN, they live from Ngwa Road. They buy soldier there. Now, Sokoto, you go, they talk about you boat. Now, when I know who they give now the confidence, maybe I tell on when they are bloggers, they come, they talk, say, hey, the politicians. I said the politicians now then get up. Now then they send them all these things when they do. Now them they send them when I know they see them now. Umutobo. Alex Oti is the best thing that happened to Ndigbo since sliced bread. Go check how many kilometers of roads total. Check what you know push on the man don't build. That's why we go Guta. Calculate all the kilometers of road. Just calculate from warehouse to Olu. If not beyond this, their ESN, we go they buy people. You for the use your leg, they see they go use your leg, they play politics. They use people blood. They joke. Let him play his bingo politics there, but it ends there. He has rubbished his name for life. You know, so many Igbo politicians, they are too short-sighted. Yes, they are too short-sighted. 8 years down the road, you see them looking for something at the federal. Meanwhile, they have avalanche of evidence people will use against them. Somebody that has not visited any of the devastated communities, he ran to Sokoto. Imagine you as a governor went to another state, the governor no day themselves. The Sokoto governor was in Geneva as Alex Oti was there. Yes. In fact, the person where you meet them there, Geneva, feeded this live stream now. Alex Oti and the Sokoto officials with a special assistant to the chief of staff PA on Gota matters. You don't get shame. They don't keep you for office. They sit there at the head table. Just to show that the head no they there. Or these minions, political minions. See the caliber of people they make governors over there now. Like they say, make Matawala and Alex Oti the fight each other now. You go eliminate, you go clear out within 2 hours. You just see the kind of people. Or Rabi Kwankwaso. You go use what they compare and DJ. You want to try what you do for Kanu. You want to bring the type of like the standard is too low. No pun intended over his size, but the standard is too low. It's because Abia is a dead state. So anybody who comes, nothing where you do, they go the clap. Okay? I have to go to visit Birima in Sokoto. There and there, Abia will be after now confused and they go be good. 54 billion for 54 schools. Go check the photos of the schools. That is 1 billion. My people, thank you so much.